dịka anyị na-ekwu isiokwu n'ụbọchị nke taa bụ ego ọka ndụ mma. Mụọ na-asị ya kpọmkwem ego akaghị ndụ mma. Onye mụ abụ MC Baptist na-ekwu, ama m ego ọ na-ekwu. Ihe ọ na-ekwu nwere ike bụrụ uche nke onye ya, maka asị uche nke onye adịghị ya njọ. Ego akaghị ndụ mma, mana ego kwesịrị inyere ndụ aka. Onye ego ga-enyere ndụ aka, ọwụhụ ndụ ga-enyere ego aka. Anaghị arụ nshi arụ, a na-anyụ nshi anyụ. N'isi ụtụtụ a, ana m akọwara gị na-agbazi gị olu na-ego okwu nkasi obi na ị kwesịghị ije were ndụ gị tinye maka ịchọrọ ime gịnị, ịchọrọ ịkpata ego. Ọkwa onye dị ndụ ọhụwa ego. Ọkwa onye dị ike na-arụ ọrụ n'ala okwute. Na-ata m na-ekwu n'ụtụtụ a, ịnọrọ ọdụ eju onwe gị ajụjụ, ego ọka ndụ mma. Ịsa ya onwe gị, ị wee mara na ị kwesịghị ịnọrọ nnọọ ị na-eche ka ị ga-esi gbuo onwe gị maka gịnị ịkpataghị ego. Maka na nwanne gị nwoke ahụ maọbụ oyi gị nwoke ahụ maọbụ oyi gị nwaanyị eburugo ụzọ lụọ dị ji ego, ha na-agba moto. I wee sị ụwa gị kachasị njọ na ị ga-egbu onwe gị ka isi n'ụwa pụọ. Nna nne a sịkwarị na igbuo onwe gị si n'ụwa pụọ, ụwa na-agụ onwe n'ihu. Ego adịkwara onwe ya, ụgbọala adịkwara onwe ya, ndị lụrụ di ya na-alụkwa di. Ọka mma gị igbu onwe gị? Mba. Ọka mma gị jidesi ike n'okwukwe gị, mgbe si na ego nwere ụkpụrụ eji akpata ya. Gezie ntị ugbu a. Ọ bụrụ na ị bụ nwa agbọghọ, gị mụọ ka esi eke isi, mụta ya ọfụma. Ibido na-eke isi, ọ nke gị ị gaghị na-ekete nde kwuru nde, mana ị ga na-ekete ihe ị ga-eji na-eriju afọ. Tupu ị mara ihe ị na-eme, ị nwee ohere ebe na-eke isi ka a na-akpọ shọp. Tupu ị nwee shọpụ nke mbụ, nke abụọ, nke atọ. Ya bụ na ilube ndị onwe nwoke nke ihe ọma anaghị adị mma, onwe onye were nnu tinye n'ọnụ maọbụ wee shuga tinye n'ọnụ, ya mee tụfu akwa. Ọ wee jegi shuga ọ na-eme gịnị nm. Nwoke ọbụla hụ nwaanyị na-arụ, nwaanyị nwere aka ọrụ ji ga-eme ya ka ọ bụrụ gịnị nwunye ya. Ịbụ nwoke maọbụ ịbụ nwaanyị, ị nwe ha aka ọrụ, ị na-eme ịgbago agbago, ịgbada agbada, ya chachasị ya bute, ya chachasị bute. Ọ mgbe ahụ ka ekwensu ga-abanye gị n'ime wee sị gị gbuo onwe gị. I wee gbuo onwe gị. Mana mgbe ị nwere ihe ị na-eme, nwee okwukwe na ote aka ọ dị njọ na ọ ga-adị mma. Maka ndị Igbo si ụra tọwa ụtọ eme gịnị, ekwuwe ya ekwuwe. Ihe ọbụla nke ị na-eme na ihe na-akpụ consistent, nwee nlegara anya, nwee nchekwube, lewa mara ebe ị na-aga. Maka mgbe ị ma ebe ị na-aga, ị ga-eru ebe ị na-aga. Mgbe ihe ahụ nke ị na-eme gị tinye ya uchu, ndị mmadụ ga-ebere nye gị nkwado. Ihe a bụ ọnụ m na-agbazi gị n'ụtụtụ a. Biko agwakwala anwa n'ụzọ ọbụla nche ntị ka ị ga-esi me gịnị gbuo onwe gị maọbụ gbuo mmadụ ka ime gịnị ka ị kpata ego. Mara amara na ego akaghị ndụ mma, na ndụ ka ego mma. Biko nwanne m, nwanna m, nwoke, nwaanyị, buru ya n'uche n'ụtụtụ a, nwee mkpebi na onwe ihe ga-eme ka mgbuo onwe m maka na enwe m ego. Onwe ga-eme ka mgbuo onwe m maka na enwe m akụnụba. Onwe ga mgbuo ọyị m maọbụ gbuo ikwu m maọbụ ibe m maka na mere m gịnị, akwatabeghị m ego. Ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ọ wee ebe a ka mma pichi ya n'ụbọchị nke taa. Biko na ekwere m n'ụbọchị ọbụla n'ụdịtụ a n'ụbọchị ọzọ. Echefula na gịnị, ihe a bụ oge Amara n'isi mbido TV, nke nwanne unu nwoke, nwa unu nwoke, ọgụ unu nwoke MC Baptist na-ewetara unu ma ọkụ elekere nke 7 nke ụtụtụ. Echefula abụ nwa Obiachụ. Dịka m na-adị ekwu, ihe ọma mere onye ya bekwere ibe ya, ọ bịara bụ onye ya bịagbune ya. Mgbe ọ ga-ala ka mkpugbe azụ hapụ.